Onyame Ezegu Onyame Music Empire. Where you come and see music one night? By Kediva Gemon, Onwokose. Egwu tribute to Chief Nnameka Onwoboya Ikemu. Nami Atanamu. You made it. Osi Ejo where? Ike na Brasa State. Obu Koyongo. Nike. Anwasi na Gelotie. Oga digide n'enuwa. Omulu nwa dị anwụ anwụ. Ndị Igbo kwuru n'okwu. Chinafụ nwa eloto ya mụrụ ya. Mana eziokwu. If I get more, they know what you know. Get if I get more, I will say. Get if I get more, they know what you know. Get if I get more, I will say. Kedeva igemo, Okose. Kedeva igemo, they know what you know. Kedeva igemo, Okose. Kedeva igemo, they know what you know. Kedeva igemo, Okose. Afọmọlọ ọmụmụ anago egwu aka nji akwụ ọmụ onye nna nọ n'ala na Nnameka ọnwụbụ ya anago ọnwụbụ ya Ikemu na mmịata na mụ ebe ahụ ka o si eje n'ụnụ Bayelsa ka ọ na-achụta ego ebe ọnwụ dị Igbo odogwu ya nna ọnwa sileti ya gwụlọ ya nna ahụ ọmụrụ ọmụmụ anago egwu aka nji agwụ ọmụ ọnwụbụ ya Ikemu ya nna Nnameka ọnwụbụ ya nago ahụ ọmụrụ ọmụmụ anago ibe nna agwọ ya ọ bụ na ụmụnne m onye o mere onye adịbezie nnụnụ igwe niile eje n'ụzụ onye mala oge mee onye ma mgbe o ji abụrụ ya o onye mara onye akwụkwọ nne nnụnụ egwu aka nji echili ọnụ m onye nna ka a na-akwanụ a na-akwali ugwu ibete mazụ Nneka ọnwụbụ ya ọnwụbụ ya Ikemu na mmịata obodo eze ebe ahụ ka esi mụta odogwu Bayelsa ka ọ na-alụje bili Kedeva igemo, you know what you mean. Kedeva igemo, Okose. Onye na-ekwu okwu ya Chief Nnameka Onwoboya Ikemu onye nna na mmịata na m ọ bụ na ụmụ ọnara na Imedu Egwu mmịata na m ka o si eje ụwa ya onye nna na Bayelsa steeti ọkwa na ibe ọnwụ mere ka anyị na-ebele ala onye nna na-agọ mmụọ ọnwụ na-egbu ọza bụla odogwu ibe nna gwa gị
mkpụrụ obi gị zuru ike na ndokwe amụrụ nwa dị anwụ anwụ abụ nwa elotọ ya mụ ya egwu a ka nje echila ọnụ ife ọnwụ mere ụwa jọka ọnwụ na-egbu nna gbuo nne ọnwụ bụrụ nwatakịrị nne ọnwụ bụrụ nwaanyị na afọ ime ife ọnwụ mere n'ụwa dị ike nụnụ ọnwụ bụrụ ọkụkụ na afọ ya o jewe gbuo mgbukodo nụnụ mana ife nna agwa onye ọbụla onye nke o meli dibezie nụnụ ọkwa ịma na enu mele ọra ụfụ onye adị ebelụ ya akwa ya bụ ndị mere egwu imere egwu na mmịata mụsụ n'ebezi n'akwa n'ife mere onye mere ibi ya nụnụ ọnwụ bụrụ nna meka ọnwụ bụ ya ọnwụ bụ ya ike mụ ya nna ife na-ekwu ka na-ekwu onye nna amụrụ nwa dị anwụ anwụ abụ nwa lọtọ ya mụ ya ka nje lọtọ ụmụ gị nụnụ ndị abụ ndị debere n'elu ụwa bifo anyị na-amụ ya nna ya ka nji na-esi anya nwesị na ọ mụrụ nwa dị anwụ anwụ egwu a ka m na-etili gị nna meka ọnwụ bụ ya onye nna biko na ọbaja na ndokwe nụnụ ka mkpụrụ obi gị zuru ike na ndokwe n'ife ọnwụ na-eme were ike nụnụ onye malive anyị ga-eme ọnwụ ka ọnwụ kwụsị na anyị amarive anyị ga-eme nụnụ ọka o si dịnụ egwu a bụ egwu kasị obi ka nje kenekwe your first son Nnamdi Nnameke ọnwụ bụ ya aka Nero S odogwu n'obodo oyibo esidi Ifunanya Nnamdi Madam Cash asịrị ezi ogele bụ ụlọ onye nna na-aga ọmụọ onye nna nọ n'ala nanụ Nnamdi nwanne Meke ọnwụ bụ ya aka odogwu Nero S nwanne m Nero S nwachimere eze kwadebezie na ọ bụ nwa ga-agwa onye mụlịa ebighị ga-ebezi n'akwa Nnamdi nwanne Meke ike n'obodo oyibo nụnụ ọkwasị na dọbala eze bụ eze nwachimere eze nụ ahụ ọnwụ bụrụ onye nọ na mmụọ ibe ọnwụ mere ka nna gwalụrụ Nnamdi ezi ọhịa aka m ka je welu ndidi bili na ọ bụ ndidi ka eji ebi mụ onye ọma Nnamdi kwadebezie biko lọta ụmụnne gị n'ọgbala eze bụ eze Nnamdi Nero S odogwu nwere obi a sị na obi ka dịka ji eli enwe esi ka nkenelu gị your wife Ifunanya Nnamdi Madam Cash ezi ogele bụ ụlọ mana eziokwu a sị na ọ mụrụ nwa na ọ dị anwụ anwụ kedu ife anyị ga-eme ọnwụ ka ọ kwụsị ọnwụ bụ onye olie ọnwụ bụ onye olie ọnwụ zuru ọgbanaga ọnwụ bụ onye olie ọnwụ bụ onye olie ọnwụ zuru ọgbanaga esụwa ka nkene esi nwanne gị
ya bụ second son Atoni Nnameke ọnwụ ya aka Quality Black ife ọnwụ na-eme ụwa jọka njọ nụ onye o mere onye adịbezie nụnụ onye bụ second son Atoni Nnameke ọnwụ bụ ya aka Quality Black kwadebezie n'ọnụ ọnwụ gboloko gbọ na mmụọ n'ọnwa adị asa ya ọnwa bụ ọnwụ mberede okporo ụzọ ọnwụ asidenti gburu onye nna egwu a ka eji akwala ya ugwu ikpete maazụ Atoni Nnameke ọnwụ bụ ya Quality Black kwadebezie ọnwụ na-egbu nna gbuo nne n'ife ọnwụ melụ na nwere ike egwu a ka ndị echila ọnụ ọnwụ kedu maka third son Christian Nnameke ọnwụ bụ ya aka Aneliakụ na India onye ọma Christian Odogwu esi nwa na mmịata Christian Nnameke ọnwụ bụ ya aka ebu Aneliakụ na India egwu a ka nje echila ọnụ m ife ọnwụ mere n'ụwa dị njọ nwoke mmadụ tasị abụghị ya n'elu ụwa oluzie mgbe oge eli aka nwe ahụhụ ọnwụ na-enwere enyi bịa ọnwụ bịala ibuloko mgbugbo mana ụmụ ya kwechiri unu sị na m ga-etili ya egwu abụ tribute egwu aji akwa ogbu efi Nnameke ọnwụ bụ ya ike mee onye nna anọ n'ala na ọnwa asidenti ya gburu dike n'ebe o jere ka ogote ụgbọ moto si na pechele bịa jee webụla onye nna gbuo n'ike nwoke mmadụ atasị abụ ụwa n'enu mana o liri ozi aka ụmụ ya ihe abụrụ ọnwụ na-eme kedu ebe anyị ga-eme ọnwụ ka ọnwụ kwụsị mana eziokwu Yesu ka nkenelo gị ezi ole akụkụ Christian Nnameke ọnwụ bụ ya mama sọpụrụ Chukwu ife ọnwụ na-eme ụwa jọka njọ ife ọnwụ na-eme ụwa jọka ezi ogele bụ na ọkwadebezie Christian ezi ogele bụ na nwanne m ife ọnwụ mere ụwa dị ngana egwu a ka nje echila ọnụ m onye o mere onye akwadebezie ka nwe nchekwube na Chukwu ọbịa mma ibe Chukwu kwuru ya ga-eme nụnụ
bụ ihe Chukwu kwuru ga-emenenu ọnwụ kedu maka Basili Nnameke ọnwụ bụ ya aka Aro Bullet ọ ga-adịle gị na mmanụ onye ọma Basili onye ọma Basili ezi nwanne m bịa Basili nwanne Emeka ọnwụ bụ ya Aro Bullet odogwu ọnwụ gburu onye nọ na mmụọ ka nje lute John nwanne Emeka ọnwụ bụ ya Nwachimele gaba n'iru ọ ga-adịrị gị na mma o iwe ọnwụ na-eme ụwa dị Ghana aka John Luther ọ ga-adịrị gị na mma ka nje kelele oge ya bụ ọlụ Chukwu Nnameka ọnwụ bụ ya ada dị ọrịa mma na ọ ga-adịle gị na mma o ibe ọnwụ mere ụwa dị Ghana o ibe ọnwụ na-eme ụwa ajọka o ibe ọnwụ na-eme ụwa dị Ghana ọlụ Chukwu Nnameka ọnwụ bụ ya aka ada Nnameka ọnwụ bụ ya na ọ ga-adịle gị na mma kedu maka Ugochukwu Emeka ezi ogele bụ nọ abụọ mụrụ ọmụmụ ọnwụ ibe ọnwụ mere n'ụwa jọka n'enu Ezinne abụọ mụrụ ọmụmụ Ezinne ịbụ Ugochukwu Emeka bili n'unu abụọ mụrụ ọmụmụ Ezinne o abụọ mụrụ ọmụmụ kwadebezie o igwe niile eje n'ụzụ o ibe ọnwụ mere ụwa dị Ghana onye malibe anyị ga-eme ọnwụ ka ọnwụ kwụsị o n'ọnwa dị asa ya ọnwụ gburu nwa nọ n'ime afọ ya ka nje malụ nnụnụ n'ọnwa dị asa ya o n'ọnwa dị asa ya kedu maka Ezechu Nnameka ọnwụ bụ ya wife ezi ogele bụ nọ Ezechukwu Nnameka ọnwụ bụ ya ezi ogele bụ nọ kwadebezie ife ọnwụ mere n'ụwa erike nụnụ ọnwụ gburu onye nọ na mmụọ ọnwụ na-enwere ihe ajọka ọnwụ a ka eji echili ọnụ ọnwụ ife ọnwụ mere ụwa dị Ghana Ezechukwu Nnameka ọnwụ bụ ya ezi ogele bụ nọ egwu a bụ egwu nkasi obi o nwere ya malibe ga-eme ọnwụ ka ọnwụ kwụsị ọ kwanere olulu ojebe n'enu Nzedigwe onye mma o Nzedigwe nwanne m Nzedigwe ọnwụ bụ ya nwanne Nnameka ọnwụ bụ ya nwanne Nzedigwe ọnwụ bụ ya ọnwụ gburu onye nọ na mmụọ onye ọma Nzedigwe kwadebezie
anwụ gburu nwanne nke aka gị o anwụ aka ị na-ebelu kedu maka Pọl ọnwụ bụ ya nwanne Nneka ọnwụ bụ ya ọnwụ gburu Nneka ọnwụ bụ ya onye na-anọ n'ala na ọnwụ gburu Nneka ọnwụ bụ ya onye na-biko na baziala ndị okwe nwanne Pọl ọnwụ bụ ya ibe ọnwụ merụ ka na-ekwu nnụnụ kedu maka Chief Sir Egbunike Ọchọba ya bụ ezi oyi na Emeka ọnwụ bụ ya onye nna nọ n'ala na o onye o mere onye akwadebezie Chief Sir Egbunike Ọchọba ezi oyi Nnameke ọnwụ bụ ya ụmụnne ka ọnwụ bụ ya wasị ka nkele gị ọnwụ gburu nna va ka nje kenekwe Chief Sir Ignatius Egwalọ aka Bosman ọ bụ ezigbo oyi Nneke ọnwụ bụ ya ọnwụ ife ọnwụ merụ n'ụwa jọka Chief Sir Ignatius Nwegwalọ kwadebezie ịbụ Bosman onye nna anwụ kpulezi oyi gị egwu a ka anyị ji agwa akwa ya o onye o mere onye akwadebezie igwe niile eje n'ụzụ ọnwụ kedu maka Jazzy igwe gbagagba na India ụmụnne ka ọnwụ bụ ya basị na nkene gị Jidofọ Emeka Jazzy gbagagba oji 200 eme ọgọ ọ ga-adịrị gị na mma anyọma Jazzy odogwu Jazzy ezi emeghị Jazzy igwe gbagagba nwa onye mmịata obodo mụ na ọ ga-adịrị gị na mma o Machimeleze gaba n'iru iyele m 200,000 isi ka ọ bụla ego mmanya mụ iwe emelụ ka eji ekwu ya igwe Jazzy ọnwụ gburu Okogwo na mmụọ Nneka ọnwụ bịa egwu a ka nje echila ọnụ ọnwụ kedu maka Ifeanyi Egwoba Ọgwụgwọ aka Don Black na India odogwu n'ọra m etiti Don Blue ọ ga-adịrị gị na mma ụmụnna Emeka ọnwụ bụ ya basị na nkene gị ọnwụ gburu Okongwuba kedu maka Nnaluo Gode Agbata aka Igwe AA from Miatanam Ice egwu ife ọnwụ merụ ka nna akọwa n'ọnụ Nnaluo Gode nwa Agbata ezi nwa na Miata o ọnwụ kedu maka IG Monday na India aka Igwe Bounce from Miatanam IG Oyama IG ezi Oyama n'ọnụ
IG Monday Ibo odogwu na India Ọchịmeleze ọbụleze ife ọnwụ merụ ka nna akọwa nụnụ egwu a ka nji echili ọnụ mụ ọnwụ egbugo nna meka ọnwụ bụ ya egwu a ka nji ebakwa ọnwụ ehi kedu ebe anyị ga-eme ọnwụ ọkwụsị kedu ebe anyị ga-eme ọnwụ dị n'ụwa chimo kedu ebe anyị ga-eme ọnwụ ọnwụ kwụsị ọnwụ bụ n'odio ọnwụ bụ n'odio ọnwụ zuru ọgbanaga ọnwụ bụ n'odio ọnwụ bụ n'odio ọnwụ zuru ọgbanaga nwanne na asị na ọnwụ bụ n'oji ọnwụ na-egbu egwu na-egbu onye nta kedu maka Paul Anja na India aka ọnwa ndị Igbo na India esi nwa na mịata na mụ ụmụnna meka ọnwụbe a sị na kene gị egwu agabaji akwaghalị papa ba ugwu ibete maazụ n'ihi na ọ mụrụ nwa dị anwụ anwụ anya ọma Paul onye amaghị Paul nwaanyị jara ọnwa na-etili ọra n'India Paul ezi ọhịa mee Paul ka nlotele ife o ilotekwa mgbe anyị na-agba ọkada onye ma na ọ ga-adị mma Paul ibe niile nwere oge odogwu ọ ga-adịle gị na mma Paul Nwachimeleze gaba n'iru egwu a ka nji echili ọnụ mmo ọnwụ mụ nneka ọnwụ bịa sị na nkene gị Paul anyị ji ọnwa ọkụwasị adị nnu ka nje wele ekene a ka kene ụdọ ọgala nwanna luo Nwachimeleze odogwu ọ ga-adịle gị na mma o aka connection Udumeje na India from Miata na mụ n'enu ụdọgala nwanna luo connection ebig Udumeje na India onye Miata obodo mụ ezinụlọ na meka ọhụ bụ ya gbasị na kene unu ncha o n'ife ọnwụ melụ n'ụwa jọka o ọnwụ gburu onye nne na nkịtị mana o liri ozi aka ụmụ ya n'elu ụwa nwoke mmadụ ụtasị abụọ nwanne m olusie mgbe oge eli ya bụ ọnwụ na-enwere ya bịa o jee webula okooko egwu a ka aja agwala ya ubi ikpete maazụ onye malụ na ọ ga-adị otu a nwụrụkwa ma na ọ ya dị otu a kedu maka Chiweze Joseph Egwuoba na India from Yoranama Sawario na India anyọma Chiweze odogwu Chiweze Joseph onye ọmanụ yọrọla mee ebe a bụ ka isi eje nụnụ ọ ga-adịle gị na mma o ibe ọnwụ mere ụwa dị nga na ọ na-ezogbu kedu maka edechie ogbu akụ ọ ga-adịle gị na mma aka Fearless Boy na India from Miata na mụ anje kerekwala oge edochie ọgwụgwa aka Fearless Boy na India esi nwa Miata na mụ
Chimeleze na ọ ga-adịlị gị na mma Yesua ka nkene n'oso Udogala Emeka aka Ite eji isi nke agwụ Big Don ọbịa nwa nwere obi ọnwụ ibe ọnwụ melụ n'ụwa jọka ọnwụ bụrụ onye nọ na mmụọ onye ọma Chunoso Udogala Emeka Ite eji isi nke agwụ Big Don nwanne m Chimeleze kwadebezie egwu aka nje echila ọnụ m ọnwụ ụmụnne ka ọnwụ bịa ụrụ si ka nkerekwala ụnụ Udenna Ubi na India aka Chimeleze na ụmụ enwere m ana m kedu maka Benjamin Paul Ilegbunemu from Odametiti Anamu ọ ga-adịla na mma na nkenekwala oge Martins Bernard Okoye na South Africa nwamgbe enwere m Anam ọ ga-adịla na mma Oyoma Bernard nwanne m Bernard Okoye Oyoma Odogwu na South Africa anwụ bolo nna Emeka ọnwụ bụ ya egwu aka eji akwale ya kedu ebe anyị ga-eme ọnwụ n'ụwa chi kedu ebe anyị ga-eme ọnwụ ka ọ kwụsị kedu maka Chidozie Igwe Gboo aka Nwasi isi from Miata Anam ọ ga-adịlị gị na mma Chidozie Igwe Gboo ka nkenekwa Azuka Udogala Honora na India aka Man Alone from Odametiti Anam kedu maka Onyebuchi Chidokwe aka Kolaman asị na onye bụla ebu n'obugokwa ahụ anya ọma onye bụ Chukwu nwoke ọgwọ emeghị Onyebuchi Chidokwe ọkwọ igwe onye mmịata obodo m Kolaman nwanne m ibe ọnwụ mere ụwa dị Ghana ọnwụ bụrụ onye nọ na mmụọ nna Emeka ọnwụ bụ ya ọnwụ aka na-ebelo ọnwụ abụ ọnwụ alịlụ m nne m ndị ọnwụ nwụrụ m akwadebezie nụnụ onye ọ ga-adịle mma ọyị m Onyebuchi nwa Chidokwe Kolaman nwanne m ije lụtụ ụmụnne gị biko kenelu ụmụnna nọ nwanne Christian Oyoma Nnamdi Nero Esodogwu ọnwụ bụrụ onye nọ na kedu maka onye kwere Chiezie Agbaka ọ ga-adị ya na mma onye kwere Chiezie Agbaka from Umuoba na ọnwụ gburu Okogwo na mmụọ ọnwụ Yesua ka nkene Okwuchi Nwachu na India aka Ability Man from Umuewelum Anam